Netochukwu, gịnị na-eme? Before we come to that, Neto, gịnị ka iyi? Ọ dress m ka iyi? M na-abịa. Continue. So m took a remote wee pịa upstairs. Wee pịa upstairs. Then, well, wee chase mụ upstairs ka m dara ada. Gịnị wee mezie? Okay, ka ị dara ada. Daa nwa m, eh? Daa nwa m. So, wee see that m na-agụ egwu with ya. Wee see that mmazi ngụ egwu with ya nwa that he m said that m don't want to get egwu when ọ said let's go egwu with PS4. Okay, so ihe na-eme bụ since then Kamsochukwu na-asị gị ka anyị gụọ egwu, isi ya mba. Na ọ chọrọ igwu egwu private ya, ị na-abakwute ya. But the thing m chọrọ ịma first, Netochukwu, ị na-amụ nwa when Kamsochukwu kpọọ gị ka unu gwuo egwu the PS4? Eh, okay, ị na-amụ nwa. Kezi nwa nke ọ? So, oh, making more hand red with power cord. Ihe abụrụ the question m gwa gị. Isi ị na-amụ nwa? Mba, mba. Kamsochukwu. Yes. Mana ịma your baby sister na ịma your baby sister whines whines sometimes, na act somehow. Ịma whines ne.